Adaderama TV. Hi lovelies, welcome back to my channel today. I remain your presenter on this channel, Adeze Onu. So today I want us to talk about words formed with the Igbo alphabet, starting from letters A to G. Ndị be anyị ga-eme maka mkpọpụta mkpụrụ okwu eji A mebe, bido na A ruo na G. Ọ dị mma ka anyị gaa n'iru ịkpọpụta ha maka na ọtụtụ ime atụ eji mee ebe a. Ka anyị gbapụ ya ọsọ. Nke mbụ bụ